amụma iwu maka iguzobe otu ọlụ Anambra State Electricity Market and Anambra State Electricity Regulatory Commission abụrụkwanụ nke gafere ngụpụta nke atọ ma bụrụkwazị nke ebinyere aka ka ọ banye n'akwụkwọ iwu nke abụzi nke mere ka nebechara anya n'ozigbo nke wetara n'aka otu kọmitii ọgbakọ na-akụ maka ọkụ yana mmiri na ihe ndị nke ejiwe na-alụ ọrụ nke onye nọ n'isi ya na-anọchite anya ọgbanta ihe ala constituency bụ Honorable Gideon onye nta anyị bụ Emmanuel Chigbata ga-ewetara gị akụkọ. Ilo siri kọwaa ya bụ amụma iwu bụ nke chọrọ ịkwalite ụzọ esi eji ọkụ eletrik were na-arụ ọrụ na steeti ya, ụzọ a ga-esi werekwa ya na-ahụ na ọ na-aba ebe ọ kwesịrị ịba iji hụ na ọkụ na-enwu n'anyụghị anyụ na steeti a. Mgbe ọ na-enye nkwado na ya bụ amụma iwu, okwupụta okwu ya bụ ụlọ nzukọ omeiwu bụ Maazị Somtochukwu Udeze toro ya bụ onye omeiwu wulitere ya bụ okwu maka ichepụta ya bụ ezigbo echiche ma nyekwazie ya nkwado kwesịrịnụ ma kelekwazie ndị otu kọmitii lebara ya bụ ụlọ nzukọ omeiwu na-ahụ ka esi eji ọkụ eletrik arụ ọrụ na-ahụkwasị ụzọ na steeti a maka ezigbo ọrụ ha rụrụ na ya. Ọ gakwaziri n'ihu ngụpụta nkwekọrịta ha na ya bụ amụma iwu ebe ndị otu ya jikwaziri olu ha were nye ya nkwado.